nwoke na nwaanyị ga-ete ugbo n'obi ise na nwoke ya alụba n'anya nwaanyị alụba n'anya bagbuo onwe ha n'anya ebe ịbụ na ya dị ka udo na-adị ebe udo dị ka agamnihu na-adị na gị bụ anya bụrụ obi a sị na ya bụ nwoke nwụsoro nwere obi ọgwụ nwaanyị so nwere obi na ya na-aga n'ihu n'oyibo ego abụrụ nke ha agamnihu abụrụ nke ha ịbụ ụtaba ala ya sị na agamnihu ka anyị na-ekwu okwu ya n'obi obi ala sị ka ọ leba na mma ọya ikwu nwoke dị ya nwaanyị dị ya ebe anya bụ igwe a sị na agamnihu ka anyị na-ekwu okwu ya n'obi obi ala ile ka bịa ka ekwu n'obi maka gị obi ka iribe ibe iribe ka ịbịọba ụzọ kpatawa ego pụteberibe ego a na-eri ibe ebe agadi nwaanyị isi owu na agbụ nsọ na-ere amụ nsi ibe ma ama bụ na-elere ama bụ ibe na-aga n'iru gị bụ ọbịa ka anyị na-ekwu okwu ya nwoke dị ya nwaanyị dị asị wee nwere gị ka wapụta ibe ịba agbala ile agụ aja na-aga n'iru ka anyị na-ekwu okwu ya n'obi gị bụ ọbịa na-aga n'iru ka anyị na-ekwu okwu aga n'iru ka ọ pụta ihe kpuchie ya ka ibe dị mma ihe bataba ihe nwoke rie ka ọ dị mma na-arụ nwaanyị rie ka ọ dị mma na-arụ ịbụ ogbu na ndụ asị nwoke sị na-arụrụ m nwaanyị sị na-arụrụ m asị gị na nwaanyị bụrụ obi eri ya aga n'iru bataba nke bụ ụkpọdụ asị na eropụ ndị ajọ mmadụ iru ndị si n'obi nwe arụrụ mma ndị si na anya rierebe n'obi ndị si n'obi nwe akpatara ụba anyị eropụ na iru taa na ya jebala ene asị na gị bụ ọbịa na ihe abụọla na-azụ nwa ya na-azụ ụmụ ọrụ gị na eke na-azụwa na nkwọ onye nyere orie na-ebu iwe ego na bilion ka na-eri iwe n'ọhịa ikwu ibu mgbede mgbe gị gaji wee na-egbo ndị ajọ mmụọ na-egbo ndị ajọ mmụọ si n'obi nwe arụrụ mmụọ ndị si na gị bụ ọbịa anyị letara iwe anyị egbo unu taa na ịwa onyinye ebe ibe ebe agwụ na-eche agwụ asị na gwa na-egbuchi ebe taa na ụka ebe gị bụ ọbịa ka ichekwa mmụọ ọrụ gị iwegharị iwe ezi metụgharị iwe ụzọ debagharị mmanụ ọhịa ikwu ebe tarịkarị mbe bụrụ nri atụ ndị abụzụ asị na-aga n'iru ka anyị na-ekwu okwu ya n'ebe ụmụ gị nọ nwoke sị na-arụrụ m nwaanyị sị na-arụrụ m asị ndị were ịtarị ka ịchapụ onye ala anya onye ala ebe ịba ka ewucha asị ma ọ bụla ọgwụ ka nwoke gbọrọ gị bụ ọbịa kpatara ọ bụla ọgwụ ka nwaanyị gbọrọ gị bụ ọbịa kpatara ụbịa asị na anyị ewechapụ ya bụ iwe taa na ịwa ka ọ leba na mma ọsọ ka anyị ji gị bụ ejite na-eji aka ndị ajọ mmụọ na-eji ndị ajọ mmadụ si na gị gụpụ ọbịa ha pụtara iwe ndị si na nwoke ha kpatara ego bụ ndị nwe ọbịa bụ ụmụ ezi nkwọ aka na-atọ anyị ji ebata anya sị na nwa ezi nkwọ aka na-atọ akpatara ego ọbịa isoro ibe iwe na ya kwuru ihe dara na ụra ndị ji na-adada ụra ada ajọ mmụọ ndị ajọ mmadụ ndị si na obi nwe arụrụ mma ndị si gị na gị bụ ọbịa anyị lere iwe na adada nke ala ya ebe ndị igbo mbom asị na ndụ nwoke ndụ nwaanyị onye ọbụla bụ anya la wee bata ebe ma ọ bụ amụsụ ka o ji gasị gị nwere onye ahụ Jobu na akata n'ofu ọbịa wobu ezi nkwọ aka na-atọ wee na-ekwu okwuta na ọmụ ga-eje ozi n'obi n'ibe ka a na-ekwu n'okwu ụta enya bụ iwe ka ọ dụla anyị mma ka ọ dụla ezi nkwọ niile na mma ụgbọ ezi nkwọ ma ọ daghị anabata aka na-atọ ezi nkwọ niile n'anya ka na-ekwu ụta ihe ọbụla nwoke li n'obi ọ ga-abụli ajọ ihe ọbụla nwaanyị li n'obi na ọ ga-abụli ajọ n'anya ka na-ekwu
na gụ nwa bụ ọbịa nnukwu nwaanyị ya agbala na-azụ nwa ihe agbala na-azụ nwa ya na-azụ nwoke ya na-azụ nwoke na-azụ nwaanyị na-azụ nwaanyị bụ ndị nwe gị bụ ndị nwe gị na ozi ị na-eje na ozi m na-ejere ejeti ebe dị na mma mma ejetele ijebe ozi njebe ozi ka ọ bịa agbapụ ụzọ ka ọ bịa ka ịgbawa ụzọ yọtaba ego ịkpatawa ego kụzibe mmụọrọ gị gọziwe ụmụazị gị kụzibe ezinụlọ gị gọziwe ezinụlọ gị obi gị kwụrụ ekwuwe ka okwu kwowe a ekwowe na-akwata ibu ka ị na-akpata ibu a na-ere ibe a na-eri ibe nwadị a na-abịa ndị nwadị a na-abịa gozibe ndị nwadị a n'ụlọ niile gọziwe ndị nwadị a n'ụlọ niile gozibe ụmụada niile gọziwe ụmụada niile n'aka ị na-ekwu n'ọnya ka m na-ekwu okwu taa ikpuchi ebe a taa ekpuche ihe taa obi gị bụ ọbịa ka obu uwe ọbịa ka ọ jụrụ oyi ka ọ tụrụ oyi ezigbo ihe batara ezigbo ihe ọbata anyị ya bụ ndị nwe gị anyị nwa bụ ndị nwe anyị bụ ndị inwe anyị bụ ndị nwe ọ dịbara anyị na ka mma ọ dịbara anyị na onye mma ọbụla bụ nwa gị onye ọbụla bụ nwa gị n'obodo oyibo n'obodo oyibo obodo ọbụla ọ nọ obodo ọbụla ọ nọ ibe ọma ibe ọmụ mere mewelie n'ibe ikwu nọ ibe ndị nọ n'ụlọ ndị nọ n'ụlọ ibe merere ibe ndị mewelie nọ n'akụkụ Naijiria ndị nọ n'akụkụ Naijiria ebe ọbụla onye nọ ebe ọbụla onye nọ ibe ibe mererie mewelie ileta ụmụ gị ka ịlọta ụmụ gị leta anyị bụ ụmụ gị lọta anyị bụ ụmụ gị gozie anyị ka ị gọzie anyị chebe anyị chebe anyị ka ọ dịbara anyị na ka ọ mma dịbara anyị na mma nọ ibe na taa ka a na-achake gị na tata ka m na-achake gị achakesie gị nchakeche ka ịpụta ibe ka ịfụta ibe yọwa ụzọ ka ịgbawa ụzọ mebere anyị ihe ka ọma imewela anyị ibe zaba m ọma ugo okwu zawa ụmụ gị oku nwoke ọbụla kpọkwuru gị nwoke ọbụla kpọkụ nwaanyị kpọkwuru gị nwaanyị kpọkụrụ ka ịpụta ibe ka ịfụtali anyị ebe onye abụọ ka ịgọzibe onye ahụ ebe ikwu nọ ibe nkwu otu isi ibe na ele nsikwu ịchọ ka o si wee ka ncha ka o si wee dị na anyị bụ ụmụ gị na anyị bụ ụmụ gị ya ada ọzọ ụbịa anyị ama ndazi ụbịam na ọgaranya ya abatala na ọgaranya ya bataba anyị ncha ya abụ ọgaranya na anyị chọ ya abụ ọgaranya na unu n'ịchọkwa unu bụrụ ụmụnna nwezuo akụ anyị chọ ka anyị bụrụ ụmụnna nwezuo akụ n'aka ị na-ekwu n'ọnya ka m na-agwa otu gị isi ugwu kwere n'otu nsikwu ya ịchọ ka o si wee dị ka nchọ ka o si ndị wee na-akpa ayala ndị na-akpa aghara emetụba aka n'obi ka imetụba aka n'obi abataba ayala ka ha kpadebe ndị na-eme aghara ihe ọjọọ ndị na-eme ihe ọjọọ emetụba aka jee n'obi metụba aka n'obi amedebe ihe ka ha ọjọọ medebe ihe ọjọọ ịgọzie nwoke ka ịgọzie nwoke gọzie ka nwaanyị ịgọzie nwaanyị gọzie anyị unu niile gọzie anyị niile chọọ ibe ikwu na ibe nkwu otu isi kwere n'otu nsikwu ya ịchọ ka o si wee ka m si chọ ka ọ onye ọbụla pụtara echi